Okay, ladies and gentlemen, hey, gedenu ntị na nke a bụ akụkọ mere eme tata 24th December 2023. Dịka ọ dịbụ na plan ka a ga-esi achọ ego eji agba Krismas, o nwego ndị Chineke plan hụrụ na ọta ka a ga-agbara ha Krismas. Akụ Zion Utume, nwaafọ amụrụ n'Ikpo Ukwu na Ebonyi steeti, all the way from Lagos, wee tresiri ụlọ ọgwụ that boy agbara egbe. That boy gbara bịa dachie ndị polisi mgbe a bịara ime Mathias arrest. Bere nụrụ Mathias ọgụ agbazi ya accidental discharge. Ndị aka Akụ Zion si Lagos wee bịa Anambra wee chọta ụlọ ọgwụ ebe ọ nọ wee mee gịnị? Wee nye the boy 1 million. Si na nke a ga-abụ gịnị ka a wee bidogodi na ọ bụ na o mesịa ọ bụ dị oke na ọ ga-enyekwa extra 2 million ka o wee chọọ business of his choice. Hey, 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 ama na some people na watch video ụfọdụ ya asị m na na akpa ebe a na agba egbe na ọ ga-enye 1 million naira. Ụfọdụ ya asị na na akpa ebe a na egbe ga-enye 2 million. Mba, ọ dịrọ like that. Ihe a bụ tata bụ ụbọchị akara aka Chineke chọrọ ime gịnị? Irote this boy wepụ efọm ụbịam. A wee na-ekwuzi ndị ụlọ ọgwụ wee na-asị na enye ndị ebe ya enye ndị ebe a enye ndị ebe a enye ndị ebe a na ọ bụrụ na enyere ndị ebe a na enyere ndị ebe a na o nwere ka ọ dị. Ụlọ ọgwụ wee kwechiri ndị wọd. Akụ Zion wee mekwa gịnị? Na-agba word by word na-enye each word 200, each word 200, each word 200. Wee na-ajụ sị, Akụ Zion, who you be? Akụ Zion, who you be? Gwa anyị ka Chukwu si gọzi gị ka mma nọsọ ngụwa na-ekpere Chukwu nke ị na-ekpere ka anyị nwa mee gịnị ka ya so kwuo gị kpere Chukwu nke ahụ ị na-ekpere maka na obi ọcha gị dị too much. Ịma na anyị na-emega anyị ihu ịjọrọ njọ nwoke, onye na-emega anyị ịjọrọ njọ nwoke che na-etu ahụ ihu si jọọ njọ na-etu ahụ obi gị si jọọ njọ. No, ọ bụrụ mmadụ niile jọrọ njọ nwoke jọrọ njọ n'ihu ka obi ha na-ajọ njọ. O nwere ndị na-abụ sent n'ihu macha mmadụ nwere obi ha bụ unyi, nwee ndị ihu ha jọrọ njọ n'ihu mana obi ha ga na-ebụrụ akụ mmiri igwe. Watchanụ vidiyo ka unu were anya unu lelee ka unu gwa adara watch vidiyo ruo n'isi ka unu fụ ihe a na-akpọ. On my own mbata New Year, because New Year ka nche bata. On my own si mbata New Year mbịa afọ gị. M si mbata New Year, this is 1 million naira. Zion money, this is no na-eti onwe. This is 200. No na-eti onwe, onye Zion mmọnwụ. Igbo love ụlọ nweta ndị mmadụ kwuru mmanụ. Mgbe na nwanne ya anwụ, anwụsi ego. Ee na China aka ịtọ. This is 1 million. Eh? I repeat, it isi onwe gị dị mma by the grace of God. Ọkwa na ile anya ama na nke a ezu treatment a. Ọkwa na ọ ga-ezu ya, you can still call me on phone. Mana ọ na-ezuo ya, itiri onwe kpọọ m mma emepere gị ahịa 2 million naira. I'm not saying I won't move now. I get my point. Na Abuja ka m gwara mma abịa. Na-eme ka m debe ihe gbakọta Krismas ka m debe ihe mana mgbe m nụsịrị dị onye Ebonyi steeti ọ chawa m ọkụ n'ahụ. Are you hearing me? Biko jisie ike ka hapụ ime ụdị mistake a again in your life. Iwukwanụ somebody ga-awụ mebe ojebe omenala n'ụzọ eziokwu ị na-ejeje bi ya ọ dị mma once you are not against anybody. That's all. Ọ nwere ihe ọjọọ na-eme ebe ọ na-anaghị egbu mmadụ. Dada bịara ebe a bịa ahịa akụrụ isi mmadụ ebe ahịa akụrụ ozu mmadụ bịa. Mgbe ọ dị mma onwe ihe Mathias na-akụzi unu anybody bụ teacher na-akụzi anything na-abụghị mụta na ọ dị mma. Anyị ụdọ anyị na-aga ụka kwara mụ asị na Jizọs dịrị m mma. Ọ Jizọs nyere m ego ka na-enyekwe m na-aga and I'm enjoying it. So onwe nke anyị na-eme na-eme enjoy mesie ya ike. Nobody is against it. Na nwanne m ka ebe afọ gị? Afọ m mụ Alụmokori Alụm. Eh? Alụmokori Alụm. Okay, from Ada. You are my brother. So, ihe ga-emere I may even still okay, your parents in the village or now. Village. I may even still go to village and see them. Manaro village. I may even with that is under probability. Ihe village here for nwere ike nga weekend ga mana nke 100% sure when ya si ya mepere gị afịa. Mmebi ọ dị mma. Onwe ihe Mathias na-akụzi unu anybody bụ teacher na-akụzi anything na-abụghị mụta na ọ dị mma. Anyị ụdọ anyị na-aga ụka kwara mụ asị na Jizọs dịrị m mma. Ọ Jizọs nyere m ego ka na-enyekwe m na-aga and I'm enjoying it. So onwe nke anyị na-eme na-eme enjoy mesie ya ike. Nobody is against it. Na nwanne m ka ebe afọ gị? Afọ m mụ Alụmokori Alụm. Eh? Alụmokori Alụm. Okay, from Ada. You are my brother. So ihe ga-emere, I may even still okay, your parents in our village go now. Village. I may even still go to village and see them. Manaro village. I may even that is it's under probability. Eje village ye for nwere ike nga weekend ga mana nke 100% sure wona ya si ya mepere ga afia. Eh, otogu sa mbo kwa mbo ga ebu. Nwa bụ onye bụ Chineke na-ekwe gị onye onye isi onye ofu onye na ndị Igbo omenala bụ eziokwu. Eze akụ sịrọta m ka m bịa ka ndị gune ka m nụ ọfụ ebe ahụ. M ga-akpọta ebe ahụ anyị ata ma six money ka na-echiwe na kpọrọ fụrụ ifere anyị kelekwere nge na nke i mere eme ya bụ na ụtọ nwanne ana anyị bụ ndị Igbo anyị ka mara onwe anyị. That's the point. That is ya bụ site na ndị ihe ọma na-abịara site na mgbe isi ike bụ ihe ọma na-abịara site na aṅụrị otu ọbụla si bịa anyị na-ekele Chineke ibe ndụ dị that the most important thing. Anyị kenere n'ife mere anyị anyị ga na-emekwa ga n'ihu na ọtụtụ ọbịa Chigozie onye ọbụla. The next is that my brother want to hear from you. And Okay. You give me the number. Let me phone the bank number. Oh, when you go with WhatsApp. Because number I don't use Nigerian number. I may use one. Okay, WhatsApp. Number my boy. I don't use Nigerian number. I may use Wi-Fi. This is Wi-Fi and I was hotspot my phone. Nsogbu adịghị isi ike ka eje mma. Ọ nwere efesa mma. I'm going to give, I'm giving you my word. That's all. Take this one from me, guy Joneses. What I call you, sir. Ndị Igbo fụ na ọgwụfọ n'anya, kwunu mmanụ. Ndị Igbo fụ na ọgwụfọ n'anya. Afọ na nwanne na anwụ, na anwụ si edozie, septo. Onye kwọ pantị efue. Okay, ebe ọ na-eruke ebe a. Ebe ọ na-eruke ebe a, eh? Ndị nna wọd a. It's okay, it's okay, it's okay. It's okay. It's okay, it's okay, it's okay. It's okay. Mana eziokwu na otu gwapụrụ gị na-eche Just otu m si kwuo ka e were mmanya n'aka. Onwe onye asị emela omenala n'ụzọ eziokwu. Onwe onye asị eje n'ụka. Nke ọla ruru gị na-awụghị ihe ọjọọ ka ị na-eme. Nke ọla ruru gị na-awụghị ka nkọtọ nwanne m ka m nwee ike irigo mebi ọ dị mma. Very simple, short and simple. And me, ana m eje ụka, ana m emeka tradition. Onwe ndị village na-akpọ, onwe ndị village na-akpọ ibu ugwu, ibu ugwu ogo, you know about what I'm saying. Ibu ugwu. Easter, Easter. Ana m ana ihe mụrụ nwoke atọ. Ana m aga ebu nwoke atọ a ga-aba egwu bụ n'ogo. Yes, no. Because if I don't do it according to my tradition, onwe ha na-ebe anyị ha ga-ajọ emume. Yes. Are you getting my point? He cannot do it. They can't do anything. And the guy and the people from Nakazoka, eh? Oh, my name is in a village. They will not join. So we are also supporting tradition. Yes. But we are not supporting that one game. I put as a I must know. I am a banagara adrozima. Okanagara mua. I must undo what I would try to say. More Katoria, because some boy on Asamoku. Likewise, boy. Boy or some. So we go. Only the neighbor. Where they go? This is 200,000. Money, Junior. No, because go to China, China, what the reason? Down, down, down. Of course, now. Of course. What is that? The mouth. Good. Kunde. 8 Kunde. These are not 200,000. 200,000 naira. 200,000 naira. Can you come out? Can you come out? Zion Ministry. Zion Ministry. We make more Ogaraya. And Ogaraya, yeah, we this is what Jesus can do, and this is what God of Zion Ministry can also do.